Ụtụtụ ọma, ụmụ ọdịnala Igbo, ekene nwoke kene nwaanyị. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama. Anyị na-akpọ alụ na Oraifite. A sị nkachi tata bụ Orie litere anyị ihe ọma ise. N'ụbọchị tata bụ ụbọchị eji echeta ụbọchị Orie. Anyị na-akpọku mmụọ niile na-anara oke n'Orie ka ọ bịa nara oke. Mmụọ niile na-anara aja n'Orie na-abịaba. Senti mgbe Orie bịakwa yewara anyị arịrịọ. Senti Okorie yewara anyị arịrịọ. Anyị na-akpọku entities of powers ndị na-ewere oke taa bụ Orie ha bịawa ise. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo. N'ụbọchị taa abịa nka nkọwa gbasalụ gịnị bụ angel. Wee kwuo n'ụbọchị tata, ọ bụ so ofu Chukwudị? Yes, ọ bụ so ofu Chukwudị. Eleta m mgbe anyị na-eje ụka ọbịa, eso m wee jeta katikizim n'ọnụ ya. Anyị wee jụọ, ọ bụ so ofu Chukwudị? Ya sị ọ bụ so ofu Chukwudị. Ị ghọtara ya? The power, the almighty power flows from above, because we have only one God and one power. What is happening is that the almighty power is in the spiritual realm. Anybody can tap it. Whatever you use the power for is your own cup of tea. Ị ghọtara ya? Ị nwere ike Chukwu a mmadụ nwere ike iweta ya were eme ihe ọjọọ ma were eme ihe ọma. Ihe onye a ji emezi gbasaziere ya ihe ya so. Mana ihe nchọ ka nkụzie n'ụbọchị tata bụ ihe gbasalụ ndị mmụọ ọma. A jụrụ anyị n'akwụkwọ katikizim wee kwuo sị onye bụ angel. Angel nke Chukwu, gị bụ onye nche nke m, onye Chukwu rarụrụ m tinye n'aka ya, chebe m, dube m, na-achị m azị. Ị ghọtara ya? Mgbe anyị na-eje nkụzi ụka ọbịa na katikizim, anyị taa ka isi azị asị gị bụ onye angel. Sị angel nke Chukwu, gị bụ onye nche nke m, my guide, onye Chukwu rara m tinye n'aka gị, chebe m, dube m, na-achị m azị. Ị ghọtara ya? Protect me, guide me, and lead me. Ị ghọtara ya? Ihe a ka a na-ekwu. Mana before ndị ụka ọbịa, anyị nweburu rie mbụ ya ka a na-akpọ chi ụwa mmadụ. Ịra afụ mgbe a na mmadụ nwere ike mee ka ihe si kwụsịkpọ ya ọsị chimo. Ị ghọtara ya? Chi a bụ ya closest being. Chi onye ụwa mmadụ with somebody that reincarnated in you. You understand? So ihe na-ajụzi n'ụbọchị taa, do you know your chi? Man is running into problems because we don't know our chi. Ihe kpatara nsogbu dị iche iche ji adabido gị na ndụ a ụmụaka na-emaghị chi gị. Recognize the fact that your chi exists. Ihe ọbụla ị na-eme, kpọrọ chi gị. Asị Igbo na-atụ n'isi na onye buru chi ụzọ ọ gbagbuo onwe ya n'ọsọ. Definitely the person will run into troubles. Wee sị na ọwụ na chi mmadụ adịghị n'izu n'isi ya acha ya awọ, meaning if there is any gang up against you by your enemies, if your chi says no, it will not work, do not concur with them, you will live long. If you are not closer with your chi and make your chi your personal friend and recognize your chi, if you recognize your chi ya kwutoro gị. So even if ihe ọjọọ chọrọ ime gị, chi ga-asịcha na ya ekwerọ, maka ihi na ị bụ onye na-erube isi. Ka mma ofu atụ gị ghọta. Onwe parents pụtara nụ ma onye nke mmadụ,
wee fụ one of your relative, this your relative nwere respect. Oge ọbụla ọ bịa ka ọ na-abịakwutesi gị dee kedu ka ị mere, jụkwa gị, nye gị respect dịrị gị, ọfụ okene gị ọfụma, bịa kpọtụrụ gị sị brọda na ya bịa ka ekene ka anyị mara ka ị mere, na-ajụkwa gị, ị ga-ekwe ka ihe eme onye anwa? Mba. Onwegoro ihe pụtafụ ka ihe na-eme onye ahụ esichaa enwere ihe ga-eme, maka na nwatakịrị nwere azụrụ ọfụma nwere respect. Etu a ka ọ dị gị na chi gị. If you recognize that the fact that they nwere ụdị closest being na-eche gị a na-akpọ chi. Akọwago m ụbọchị mbụ na nkụzi m ndị gara aga kwuo na o nwere ihe dị iche na Chidi na Chukwudi. Chi is ya recognize the fact that ya chi personal chi, ya chi onye ụwa gị, ya guide dị. Chukwudi bụ na ị recognize the fact that na-enwere chi nke ukwu na ọ dị. Ya ọ bụrụ na ị recognize na chi gị dị, na-eme sacrifice, na-emesara aka, recognize ya chi gị dị, ịkpọtuo chi gị, ichiere chi gị ite, gbuoru chi gị anụ ka gị na chi gị rikọọ. It's like you are having covenant with your chi. Ka chi gị nụbara ụwa ọgụ n'ihe na-achị na chi adị mma. Ọ bụrụ na ị mara ihe wee mmadụ ịkpọtu chi ya ma ọ bụ ka e esi wee mie, chat ya na my WhatsApp number ka agbaala gị afa, marụ ihe bụ ịmarụ chi gị, wee kpọtuoru chi gị, wee nye chi gị nne, ka ị wee debe ude, ka ị wee pụta ihe n'ihe esi na chi adị mma. Chi gị kwudoro gị, you will go places. Okere niile a na-ara gị, anyere gị aka wee chịkwata okere niile a na-ara gị. Enwe ajụjụ ọbụla ị jụrụ, ị ga-afụ my WhatsApp number, ma ọ bụ ka m kpọọ my WhatsApp number 0805 78 37 672 Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa aha wee chọta dị na Facebook. Like my video, share it among your friends. You can even subscribe to my YouTube channel ka ị nwee ike na-enweta nkụzi m na-akụzi gbasara ọdịnala Igbo kwa ụbọchị. Igbo makanụ, chi anyị ebuka. Daalụnụ.